aha mụ awụ mba Magioka Igbo abụ m onye Mburubu na Nkanu East Local Government. Nke bụ eziokwu, tupu anyị agawa njem ka o si kwesị dịka Igbo si eme ihe, anyị ga-ebu ụzọ gọọ ọjị, n'ihi na o ji ebe eze eji ọjị n'aka, n'ihi na eji m ọjị bịa iji kọwara unu maka akọ Biafra na-ekwu okwu ya. Ya bụ ọjị Igbo, ọjị eji mara Igbo, n'ihi na ọjị Igbo bụ ihe wụ gị bata n'ime ya ịhụ na nọọ ihe pụrụ iche na ngọzi. Igbo ekene m unu, ndị Biafra niile ekene m unu, ndị IPOBs, ndụ mmiri bụ ndụ azụ, ndụ azụ bụ ndụ mmiri. Asị mmiri atakwana ma azụ anwụkwana, n'ihi na mmiri abatara n'ime ma enweghị azụ nọ n'ime ya, ifere na-eme ya bụ mmiri. Eji m ọjị wee na-akpọkwa unu bụ ndị ichie, ndị nze na ndị ọzọ, ndị oke mmụọ, ndị oke egede, si unu bịa ntara ọjị. Anyị Igbo mụrụ anyị bịa ntara ọjị, ndị nna nna anyị ha ọnụ bịa tara ọjị na anyị Igbo, ndị Chineke IPOB, Chineke Okobiọma, anyị ji ọjị wee bịa n'iru gị sị gị, ndị Igbo, ka ndụ mmiri bụrụ ndụ azụ nye unu, ka ọpụpụ na mbata unu ka ọ bụrụ ngọzi. N'ihi na ihe gbasara IPOB bụ Biafran a na-ekwu okwu ya, nọ mgbe gboo ka ọ dị, ọ bụghị n'ọgbọ nke anyị ka o bidoro. Nna nna anyị ha nụrụ ọgụ maka ya ka anyị nwee ike nwere onwe, anụchi ọgụ ihe na-ebe, mana tata ihe dị iche adịwo. Anyị ka njisi ka ọjị a m ji n'aka n'ụbọchị nke taa gọtara anyị ife ọma, gọtara anyị ndụ, gọtara anyị agamniru, wetakwa na anyị nwere onwe, ka anyị si n'aka ndị na-emegide anyị, aka ndị mkpagbu apụta. N'ihi na ọ bụrụ na anyị si n'aka ha kpagbu pụta, ihe ga-adịkwa na anyị iche. Ọnụ ka na-efe na-eje n'ụbọchị nke taa, mana ana m ayọ unu bụ ndị Igbo, dịka nji ọjị a na-akpọkwa Igbo ezumezu, si unu bịa na ka anyị were n'otu obi n'otu onu wee na-achịkọrịta ụmụnne anyị. N'ihi na a sị na bụ na Igbo enweghị eze, mana tata na eze dozikwan. Chineke Okobiọma na-ekwe na ọjị bịa tara ọjị, tarụ na ọjị na Eke, tarụ na ọjị na Oye, tarụ na ọjị na Afọ, takwa na ọjị na Nkwọ. Ọ bee Igbo ekene m unu. Obi dị m na-anwere n'ebe IPOB si dị, na ebe Biafra niile dị, because na Igbo niile bụ Biafra. Na ebe Nnamdi Kanu bụ onye ndu anyị, bụ onye isi IPOB nọ, ana m ekene ya n'ebe ọ dị ukwuu, n'ihi na ya nwa amadi na-agbakwanụ mbọ. Mụ onwe m na onwe nke m bụkwanụ onye ọka ekpere, onye na-aga ọfọ na IPOB unity anyị. Ana m agwa unu bụ Igbo na asịrị nwata bịa, nwata chi ndị mgbe ya ga-abịa ka ya bụ ibe na-eme n'ihi na nna ya ibe. Onye ọzọ utechi ya nwata gbara gebe n'ụlọ na-eme na-eme, ya chi ndị mgbe ya gbara ụlọ ka ya ma ibe na-eme na nna ya ibe. Eruzie mgbe ọ bịarụziri so bụzie na ọnya ji nne na nna ya n'ọkpa, ya chi ho n'ibe a na-agba bụ na ka eziokwu ya bụrụ maka anyị bụ ndị Igbo. N'ezie Nnamdi Kanu na-agba mbọ ịkpọghachite ọtụtụ mkpụrụ obi gbasara IPOB. Ya bụ nwa mmadụ dị ike. Na mbụ ọ na-eme na-agwa m na ka IPOB a na-ama ekwete, mana abịara m nso na ọgbakọ bụ IPOB wee hụta mbọ nwa amadi a na-agba n'ọwụ mbọ nwere onwe, n'ihi na ọ bụrụ na anyị nweta onwe anyị n'ọtụtụ ebe dị iche iche ka anyị ga-enweta ọrụ. Ọ bụrụ na ndị Igbo nwere onwe ha ugbu a ga-ewe ndị polisi, wuo ndị amị, wuo ọrụ dị iche iche, ihe agawa nke ọma. Mana obodo bụ Naijiria nụ anyị nọ, anyị na-atakwa n'afụfụ n'ime ya. Unu bịa wọchị unu afụ na sisi a na-emebe ihe n'obodo a bụ Naijiria, na-enwe na ibe a na-emere Igbo bụ Igbo. Ọ bụ ndị Igbo na-enyeziri onwe ha aka. So ana m ekene unu bụ ndị Igbo, ma na nọ n'ugwu ma na nọ na ndịda, tikọọ na aka ọnụ, unu jikọọ na aka ọnụ ka anyị hụ na IPOB na anyị zụtara nwere onwe a n'aka Maazị Nnamdi Kanu. Ya nwoke bụkwa na odogwu bụkwa na ife ero ka eji akpọ gị odogwu. Ọ bụkwa na ga-anọgide tuwe gị odogwu, maka na onye anọgide tuwe odogwu ma enweghị ahụghị ife ọ rụrụ, o kwesịrị ịzaba odogwu. Ọ na-agba onwe ya ụchụ. So gị chọọ ịbụ odogwu, pụta ka afọ ife ị na-arụ, apụtakwa anyị nkwa na anyị ga-abụ prezidenti mgbe dị otu a. Emechie ewere anyị onye Hausa, ewere anyị onye nka, anyị anọrọ na-ata ahụhụ na-agba mbọ. Ka anyị tụlee anya n'akụkụ, ọ dị ka gị bịa na ihe gbasara mgbọrọgwụ na akpa akwụkwọ anyị na-eme. Ọ wụ ozi na ezi, inweta nwere onwe a bụ ezi na ezi. Ndị nna nna anyị ha nụgolo anyị ọgụ a, ugbu a ga ohere dụọrọ mụ na gị na-abụ n'obodo ọbụla ọsọwa gị nọrọ, bịanụ ka anyị jikọọ aka ọnụ nwee mkpebi na anyị chọrọ Biafrans. Anyị nwee
onye ọbụla rụwa ọrụ ka o si kwesị. So ya bụ Igbo biko nụ ayọ ka m na-ayọ unu ụna nwụchula bịanụ otu a ga-esi nweta ya bụ Biafra bụ ọ bụrụ na anyị wụ ndị Igbo ejikọ aka ọnụ, ma ndị gọvanọs anyị ma ndị sinetọ anyị jikọ aka ọnụ sị na ya achọghọzi one Nigeria, maka na onye si ya bịa bụrụ otu onye gbara na-agbakwuje ka gị na ya bụrụ nwanne ya sị gị jewe na ya chọghọ gị ịma mme ya fọs. Ọ bụzi anyị wabụ ndị Igbo na-ayọzi ndị Hausa ka anyị na ha bụrụ, ayọ ndị Yoruba ka anyị na ha bụrụ, ayọ ndị ọtụtụ ndị ka anyị na ha bụrụ one. Ha si mba ka anyị nawa, maka na akparamagwa oke cheki ihe ụmụ nwaanyị kọrọ n'ubi, ihe niile ụmụ nwaanyị anyị kọrọ n'ubi ndị Fulani herdsmen niile jidere na-eme gịnị, na-emebi isi, na-egbu ụmụ nwaanyị, na-edi ụmụ nwaanyị, ebibatara kịta achụcha ndị mmadụ n'ugbo achụrụbatakwa n'ụlọ. Unu bịa dịka nwa amadi bụ Maazị Nnamdi Kanu ji esi anyị jikọọ aka ọnụ, ka anyị jikọọ na aka ọnụ dịka otu ụmụnne. Ihe ga-eme ka anyị nweta Biafra nụ abụ ihu nwanne gị ka ọ na-ege ụzọ na-ekwesịghị, isi na ụzọ ọ na-eme gịnị ekwesịlọ. Anyị ka anyị hapụ ịga na ego n'azụ asị anyị 2020 na anyị ga-abụ prezident, 2020 na anyị ga-ewin election, 2020 na anyị ga-eme nke ọzọ, 2023 ruo ole mgbe ka ọ ga-ebi. Nkwa ekwere anyị ebido rie kemgbe kweta anyị na nkwa. Biko nụ unu bịanụ ka anyị ga-esi ime ihe abụ anwe mitin ka anyị bụ ndị Igbo chịkọ aka ọnụ sị na anyị achọghọzi ịbụ one Nigeria. O kwere omume. Nke bụ eziokwu bụ na onye ọbụla nne ya esiela ofe makwana na ofe nne ya na-atọ ya ụtọ ma ọ dị mma ma ọ dị njọ. Ọ bụrụ na anyị nweta Biafra taa, o doro anyị nke bụ ezigbo anya na Biafra ga-adị mma. Usoro ga-esi dị mma bụ na onye ọbụla nwere ihe ọ na-eme ọ ga na-apụta ihe. Usoro ga-esi dị mma bụ na gị bịa n'ọtụtụ obodo dị ntakịrị ekewechara, n'obodo ahụ gị bata n'ime ịhụ na ụzọ arụchaghị arụ na ga-ebido rụọla anyị ụzọ, anyị ga-ebido nwewe ọkụ, anyị ga-ebido mewe ife niile achieved, ihe niile anyị chọrọ ga na-abatara anyị. Ị bịa hụ na ọtụtụ ihe dị n'obodo a taa na ọ bụ n'aka anyị ka o si apụta. Igbo ga-ahụkwa n'onwe ha n'anya, maka na anyị nweta Biafra, ihe anyị na-achọ bụ anyị nweta Biafra tata ka agamnihu batawa ewuwe ndị mmadụ n'ọrụ. Nke nwe onye gụcha akwụkwọ ebe a dị mmadụ 100 egwu akwụkwọ, narị mmadụ egwu akwụkwọ, ya bụ mmadụ ịbụọ ka e were ịhụ na akwụkwọ gwụrụ enweghị n'isi. Mana ọ bụrụ na adị ọgụ mmadụ egwu akwụkwọ ewue mmadụ 15, ịhụ na ọ bụgorịkwa na mmadụ 10 nke ọzọ na-ewebere ha n'ọrụ, ịfụ na enwe ife dị iche. So n'ọnya ka m jesi n'ọ ka mma ka anyị jikọọ na aka ọnụ zọta ya nwere onwe ga-akawanyere anyị mma. Ana m ebugodo ụzọ kene onye isi anyị bụ Maazị Nnamdi Kanu, na-asịkwa ya maka m na-ebu ụzọ adịgodo ọdụ si ya jisi ike agwụna ya, n'ihi n'ezie na onye ya na nwatakịrị na-anụ ọgụ na-enwekwere na ya ndidi, maka na ọ magoro na ọ bụrụ na nwatakịrị tijiri aka nka o tijie ụkwụ nka. Mana ọ bụrụ na gị si mmadụ ya bịa jee nụọrọ gị ọgụ ya pụta n'ezi ịnụ ọgụ nwee ka o si nụwa gị uwe iwe nawa, ọkwa ya bụ na ya emeri gị n'agha. Ya nwee ndidi nagide anyị, jidesie obi ike n'ebe anyị nọ. De ndụmọdụ m na-enye ndị Igbo be anyị bụ ha jisi ike ka anyị nwee ike zọta ihe anyị na-achọ. Ha jisi ike n'otu obi, onye hụ nwanne ya mara na nwanne ya, ya si na onye nke a bụ onye nke onye nke a bụrụ onye nke ọzọ. Gị hụ nwanne gị masị na onye a bụ nwanne gị n'ezie, onye ga-eme Igbo a na-ahụ onwe ha n'anya. Onye si hụ ihe ọjọọ si ka ome nwanne ma ya nwa ezinụlọ ya. Ọ ya mere njesi gị n'ịbata na IPOBs na ya nara atụ ụjọ, n'ihi gịnị anyị ncha nwere ọgbụgba ndụ jikọtala anyị, nke bụ gị bata n'ime ịmasị yes na IPOB shiri ike na ọ bụ Biafra nke ụnyaahụ ka aka na-emezi taa. Ịbata gị hụ nwanne gị ma kwụọ ya na-eri ihe nata ihe ahụ na-eri rie na-enweghị ntamu, ka anyị mewie na ọ ga-eme ụbara eme gịnị ụbara anyị adị ebe ọ bụ na anyị batara sị yes na ndị a hụrụ onwe ha n'anya n'ezie. So Igbo bụ Igbo jikọọ n'aka mma na